Daalụ ụmụnne m, ka efu na-akpọ ya ị na-afụ n'onyonyo kịta. Ihe anyị na-afụ n'onyonyo ka ihe ndị bụ na-akpụ ya. Anyị na-akpụ ya akụ, mana achọrọ ka ịgwa m ihe ndị bụ na-akpụ ya. Ihe anyị na-enene n'onyonyo na-alịalị n'ime efere a ka ihe ndị bụ na-akpụ ya. Unu na-eli ya, unu na-asụ ya. Ka o wee ihe ọ na-eme n'obodo unu, ndị obodo na-asị ya nsọ. Gwa m ya na comment section, gwa m ihe unu na-akpụ ya. Ọ bụrụ na-eli ya, gwa m na unu na-eli ya. Ọ bụrụ na adịghị ya, gwa m. Ọ bụrụ na asị ya nsọ, gwa m. Maka ihe unu na-akpụ ya, nwa na-akpụ ya akụ. Na ya ka ọ na-ebe nwanne nwoke na-ekpokọtasị, na ya ka ọ dị n'ala. Ọ n'abalị ka ọ na-ada. Oge udu mmiri zosie n'ime n'abalị ọ daa. Ifukele ka ọ nọ n'ahụ. Ndị a bụ nke ewepụsịghị n'abalị. So fa na-achọzi ụzọ a ga-esi wee wepụ, mana nwere ebe a ga-aga because na ebe anụnwa dị cemented. Azụmi na ebe anụnwa bụ normal ground. A ga-epiba anyị si n'ime ana. Nọkwala ebe a till next time a ga-apụtakwa, but because of na ebe a bụ cemented, they are going nowhere. So sede na nwanne m nwoke